onye kpọrọ ihe n'ụlọ ọgwụ nya n'ihe emukịchitara ya kpochite azụ ya kpochite azụ ya kpochite azụ ma ọzọ ịkpọta ihe na-ebe ha amaghị onye na-ekpe ha amaghị onye na-ekpe ma ha ma nwatakịrị na-ekpe ma ha ma ọgaranya na-ekpe ọ bụ ndị ọma bụ ya nwa na-ekpe n'aka ndewo gị onye ọma na-ege ntị ma na-ekiri ekiri ebe ị nọ ugbu a bụ na sim.ha asịrị FM. Onye gị na ya nọkwa taa bụ 042 Solex, onye akụkọ ụwa. Ngwagere akụkọ nke anyị ji wee bịa taa. Ndị obodo Enugu Ezike ewerela arụsị wee kpọchie ụlọ ọgwụ nke gọọmenti rụrụ n'obodo ha n'ihi otu ndị aka ntụtụ si wee na-abịa achịkọrọ akụrụngwa niile nke gọọmenti na-ezite nke ekwesịrị iji na-azọ ndụ na ya bụ ụlọ ọgwụ. Nke a mere n'ụlọ ọgwụ ama dịka Ogurute ụlọ General Hospital nke dị n'Ogurute n'obodo Enugu Ezike nke dị n'ime okpuru ọchịchị Igboeze North nke steeti Enugu, dịka anyị hụrụ n'otu ihe onyonyo nke gosiri ụfọdụ ndị ya bụ obodo ebe ha na-agwa ya bụ arụsị ihe dị iche iche nke ha chọrọ ka o mere ha na ya bụ ụlọ ọgwụ. Dị ka ha siri kwuo, ha si na nsogbu ndị obodo ha nweziri n'ihe gbasara okwu ahụike abụghịzi gọọmenti ka o si n'aka, n'ihi na gọọmenti arụọrọla ha ụlọ ọgwụ ma na-agbalịkwa ike ha ibute akụrụngwa nke a ga na-eji azọ ndụ na ya bụ ụlọ ọgwụ, kama na ebe nsogbu ha sizi ugbu a bụ ndị ha na-amaghị bụ ndị fọrọla ntutu taa si na ha ga na-abịa ezuru akụrụngwa niile nke gọọmenti na-ezite na ya bụ ụlọ ọgwụ. Ha gwara ya bụ arụsị ya chụwara ha onye ọbụla bịarala na mbụ zuo makwanụ onye ọbụla ga-abịa n'ọdịnihu ka o zuru ihe ọbụla nke etinyere na ya bụ ụlọ ọgwụ maka iji wee zọọ ndụ ọha na eze ndị ya bụ obodo. A sịla na Solex si kama lere onyonyo ya. ndị nọmbe ya bụ n'Ogurute ụlọ onwe ha ji abịa nga abụghị ihe gọọmenti butere ya bute ọga n'Ogurute ụlọ bịa tọrọ ya anyị nụ ha ala anabata anyị bido kotere na anyị ihe mgbe ebu ụlọ ọgwa n'Ogurute ụlọ General Hospital Enugu ha herere otu ụlọ ọbụụ ha na-ebute na ihe elele eji agwọ ọrịa dị akwa dị TV the battery solar, the solar. Ihe lele ejere eme ka ndụ dụrụ anyị ga-ebute na anyị be ma bụ ha butere gosi anya ma ndị na-ebie abịa ebuliri anyị basị na ọdụgọ ihe ọm ma adịghị anya ọhịa ihe ọm ma adịghịcha ya ọhịa ọm anyị were General Hospital chi unu n'aka ọ bụ onye ke ọ bụ onye ọ bụ nwatakịrị ọ bụ ọgaranya soro na-emeghe adụghịrụ hospital ya adịghị ọyị mere o ji ekpoli n'ihe ya eji arụ ọrụ unu gbara na ya oru ihe bụrụ na ebe anyị bụ plasma TV ebulirie onwe onye kekwere onwere onye kwere sola batrị ha butere nkọkụ ure ha kpolirie onye kwere na ya kpe bedị ụmụntakịrị ji adị na ọ bụ na-echiji ene wicha eji ebe ene ọ bụ na-echiji ene the stretcher ekpolirie fan ka AC the drip stand ekpoligwe moto ha butere eji enyere mmadụ aka the nke ji respond ọ bụ na onwe mgbe emergency dị anyị afụlaghị anya anyị gara asị nke aka na anyị were ihe niile na-ehe kporuchi gị na ka jụrụ na ya ụgwọ ahụ jụrụ na ya ụgwọ ahụ ma ọ bụ na ele kpote onye kpoliri kpote n'izesa na anyị na nnabata ahụ okpote bikwa izesa na anyị na nnabata ahụ owe ote ya we ote mgbe anyị na-apịa akọba anaghị n'ihe jedole eto na ọ bụ sọsọ Ogurute enwe mbeye nye ndukwu ndị ile na-eshi ga-adịghị bana agwọ mbeye bịa anyị na-eme na-ebu ka eshi ndị anyị ndị anyị ji abịa efute ndị anyị n'Enugu ka gwara ndị anyị na-ebe anyị onye kpọrọ ihe n'ụlọ ọgwụ nya n'ihe emukịchitara ya kpochite azụ ya kpochite azụ ya kpochite azụ ma ọzọ anyị mere onye emego onye ji anụ ka o wekwe mere ihe n'ọdịnihu ihe abụla ihe je o wetara ka wee nyere ndị na-echichi eka onye na-eme ka o welirie ma ọ chọọ ma nke ma ọ ka wee megide ndị na-echichi ala unu ji ure na ya saa
Escobar, ihe na-ememe ya bụ na agha na-ezo oshi na General Hospital dị n'ala Ogwurute Amashi iwe ya ewe ndị Ogwurute ụlọ mana meta sị na ọkụ na-efoto gị gị chigide obodo a na anụ ya na iyi na-emebe eji abịa ebe ya anyị nọ n'ụlọ ọgwụ ha ile ha General Hospital nke Ogwurute nọrọ n'Ogwurute ụlọ bọnụ n'ọya bụ eji achụta na-egwu obodo a na-emeri merudere bụ mabụ mmeri ndị dakibite kasị n'otu n'ọha butete nọ n'Ogwurute bụ ọ katụla n'ọnụ ngwu na ọghara ịkpọta ihe na-ebeghị ha amaghị onye na-ekpe ha amaghị onye na-ekpe mgbe ha ma nwatakịrị na-ekpe mgbe ha ma ọgaranya na-ekpe ọ bụ ndị ọma bụ ya nwa na-ekpere n'aka na-enu ọnụ si na-ekpere egwu n'olulu ebube eji ya bịa aha ọkụ ikirichala ya bụ ihe onyonyo gị onye ụwa onye na-egere akụkọ ụwa m ịmara nletu esi eme ya ọ ga-abụ nnọọ ihe magburu onwe ya ma ọ bụrụ na ị ga-edere ebumnuche gị etu isi hụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu ka anyị mara uche gị n'ihi na uche onye adịghị ya njọ daalụkwa gị onye na-eso ebụra ya esonye ekelekwa gị onye asị gị jide ka iji onye asị ya jide ka o ji ịmara na nke o ji kacha mma ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị na mbata gị na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme gị taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị a sị gị nnọọ onye gị na ya ka nọkwa bụ 042 Solex onye akụkọ ụwa nyere akwụkwọ efere mba ụwa ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi nwanne biko ọ bụ na Facebook na Instagram ka na-ahụ onyonyo pịara m folo ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo pịara m sọskraịb ya na mgbịrịgba ya n'akụkụ ka ime ike na-enweta ihe onyonyo ndị ọzọ m ga na-ewetara gị n'ọdịnihu ọ bụ na Twitter ka ị hụrụ ya bụ ihe onyonyo pịara m folo ọ bụ na TikTok itikere m folo ma atọ ọkụma Igbo ndị ọma njem ọnụ Igbo mụrụ nze m ọzọ ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o ise ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị maka na share button ya mara gị mma ezigbo mmadụ udo dịrị unu